na-agba okolo eto eto ụmụaka jee ịgbanụ ma gbawa amaghị m agadi ya na okenye ga-ekwe ka okoloto ka okolo wee nabata okenye na mgbe ọ ga-afụ ya. Abụ Igbo nọn ka anyị inu nke m wee gawazia na nke ndị mmadụ tinye kene inu anwa bụ mmụọ gị inu okenye si na ọ na-abụ ndị ụzụ tụchaa naba ogolo inwe anyị akwaba ozu die nke digwe anụrụ nya ndị ezitere anyị inu si n'aka onye ọbịa wee bịa bụ onye Abagana. Inu ese na ọ na-abụ oke tapuo ite ọ na onye isi nkwọcha nọ ebe ahụ achọba okpu na-eme ewee nweja ka ezi anụ ya erizi eri ya bụ ngwele aghọ ngwele zuo ya ahụ. Ngwele bụ arụ anya afụ ngwele ndị esi ọmụmụ egbu ngwele ọmụma bụ na ọ gbu ya nwere o ji ya eme ọ bụ na igbu ya ka i wee jee mụọ ihe n'ụlọ akwụkwọ ma na igbu ya ka i wee kụzie nwatakịrị ihe ma na igbu ya mana ịmụma gbuo ya na nwere ihe iji eme ka mgbu ha anya ka na mgbu ya aghọ ngwele na-esi aghọ ngwele zukwa ọnya arụ ya bụ ọ bụrụ ife eke ije gbugbu ya ọkụ nyahụ nya mụeli wee rụji ka a maala na ya mara maka nke gbara ụlọ ya bụ na akpa ezu nwa dibịa ofeke anyara ịbụọ ọnwụ ụdị akpa eji ama nwa dibịa enwegasị enwe mmụọ agwụ nwa mmụọ ihe ọkpa nwee nwa arọbụnagụ ngosi ụmụ arụsị ndị nna ochie ndegasị mgbe ahụ na-enye ndị mmadụ nsogbu ọfakwenye na ọ na-ama ama ọ bụ ezinụlọ nwere agwụ na be ha a na-elekwa ya na-egbuli ọkụ na afọ arọ bụ na-egbuli ọkụ ofu onye n'ime ụmụ ndị ahụ a na-eme ihe dị na agwụ ahụ na mmụọ ahụ na-akwagharị ọnya ahụ